Ego, ete menye ngego say ga hospital. Gị nọkọrọ ebe me ka ị na-akwụ ebe na-aga. Ego niile achọ m achụ n'ụgwọ akwụkwọ achọ m achụ na school. Ana achụ gị n'ụgwọ akwụkwọ. Ana m ewere ego nye gị n'ọta. Ana m enye gị ego. Ọ bụrụ ego akwụkwọ niile aka nche gị tara. Kịsị ka na iji achụ gị n'ụgwọ akwụkwọ. Na wow. Ego na azam. So money do with my percentage. There's in school bad boy. So I'm in the school. Bad boy. You are a bad boy. Ego nke ntara afọ nye gị ego ụgwọ akwụkwọ gị ka ị na-asị m n'iwe percentage. Aghọta m kembasi bidoro ọzọ azama. Kembasi bidoro ọzọ azama nke ọ ga-abụ nye gị ego asị m iwepụ pesentị gị iwepụ pesentị gị nwere nke fọnye ndị skuul mana gịnị zikwa gwa m ụlọ kwa ị na-atụ bọndụ ebe ọ na-atụ bọndụ so ị kwesịrị inyere m ha isi ntikwa ego ọzọ na-aza m na ndị ga-ewerekwa ma percentage ya nyekwa ndị skuul nke fọrọ atụnatakwa mbatakwado ụwa izef ọkarịa nchebe ego ego mgba nke na anyị na-ebe a na-atọnye ya na ị ga-eme nke shọ ite na ị ga skuul gị na-atara ego ahụ tukwe mmụọ n'anya nye nwere na isi nye gị iji nwere percentage n'ụgwọ akwụkwọ nye gị ka ị na-asị m nwere percentage Jesus! n'ụgwọ akwụkwọ nye gị na-asị m nwere percentage